Easter ga-adị kpọkpọ ọ dịka Easter anụ a ya ama nnọọ mma manalịsịa ọ dịka Easter anụ a ga-abụ Easter ahụ karịrị Easter bịala last year. Chukwu na dowegodo anyị ndụ nnọọ ka a na-aga ọ ka fọchara ofu izu olusikwa ofu izu just ụbọchị 6 ka ọfọ eruo ụbọchị 6 ka ọfọ eruo. So anọ m live na Odenigbo na YouTube anyị. Anọ m live na Vote Odenigbo. Join anyị na Vote Odenigbo. Anọkwa m also na Facebook in case ọ bụ na ị chọọ isonyela anyị na Facebook. Alright. So agwa m na nna cheta azụ na mmagwu na ife njimaka ya wee bịa n'ụbọchị nke taa. And ife njimaka ya wee bịa bụrụ ife ọzọ na-abụrụ ajụjụ ntinyego na Facebook tinye na YouTube kịta ka nkwụzi ya na redio maka ndị nọ na redio gadị na ege m ntị ndị nke nọ n'ụlọ fa ege m ntị. Ife njimaka ya wee bịa bụ maka nwoke arụ adịrọ. Mmeji 3 scenarios wee mee gịnị wee kọwapụta ajụjụ m n'ụbọchị nke taa. Ọ bụ na amarọ mmadụ one furu ihe na-circulate na social media. Ama mmadụ one fụ ya but on Sunday o nwere nwoke na nwaanyị agbara akwụkwọ. Nke nwoke arụ adịrị ya. Arụ azụta anya ọ dị ka a baby in an adult body. A baby in adult body. As nwoke nkwesị ịmazụ ka ọ dị. And age ya bụ nwoke na-agbagote. Age parents ya na-agbagote. So some time ago ka ndị befa si na gịnị mee na a na-achọli ya nwaanyị. Onye na-agwa gị taa arụ adịrị ya. Arụ adịrị ya so ọma ngwa nkwudi nwaanyị okwu sef ma asịsị kwube. Ọma ngwa nwaanyị okwu. So ihe emezi bụ gịnị achọ asị na a na-achọ nwaanyị. Na a na-achọ nwaanyị ahụ esi na ya wee gbagote na chọọchị probably gwa ụkọchukwu eme ya announce last 2 weeks Sunday. May announce last 2 weeks Sunday. Last week Sunday bụ nnyaa. Ha na-abụ mee gịnị gbaa akwụkwọ. Mmadụ pụta ya bụ nwa agbọghọbịa nwaanyị pụta sị na ọ chọrọ ịnụ ya bụ nwata nwoke. Ifu ya bụ nwata nwoke agwa m unu sị na ọ kafọ arụ adịchaghị ya. But nya bụ Sunday ọ gbara akwụkwọ to an elderly woman. Ọka ha nke ọjọọ ka when the woman na ebe 50 years or so. Just napụta na church ma announce gịnị na onye a na-achọ ịnụrụ ya nwaanyị. Onye ọbụla bụ na o wepụtara obi ya n'onye a. Onye ọbụla bụ na ọ chọrọ ịnụ di, o nwere obi umeanị, ọ bụ ezigbo mmadụ, o nwere ezigbo obi. Ye take care of onye a. Nya bịa na ya agbafa akwụkwọ. Eru on Sunday ndị a na-abụ mee gịnị bụrụ ndị na nwunye n'ụbọchị nke taa. Ihe ọzọ m jikwa wee pụtakwa bụ gịnị ama mmadụ one nụrụ maka Blessing CEO na-aya si na ọ na-aya stage 4 breast cancer now. Breast cancer ya nọ na stage 4. Akwa anyị maka o so enu ọdị ama mmadụ one ma n'ọnụ ya rigodi maka ọnụ bugodi nke izu ọ nụrụ nke ọnụ mgbe ọ dị 19 years. Pụta na the marriage 1 year 8 months after. Nọziala onwe ya a wee ruo na 2023 o wee nụọ di ọzọ. Ama mmadụ one ma di onye ọ na-anụ. Ọ na-anụ di one lady a na-akpọ Bimbo. Di Bimbo ka a na-akpọ IVD. IVD bụ onye Anambra State. Bimbo
upon na bimbo na di ya na-enwe nsogbu di girl na na-esokwa na-anụ ọgụ nke a ntaimo the lady wujila aka ya welu fuel kwa onwe ya munye onwe ya ọkụ otu a ka o si wee nwụọ. Still Blessing CEO si nọ na ya stage 4 cancer kịta wee jee nụkwa the man. In fact ka ihe a na-eme Blessing okwudoli ya si mba na anya bụ nwoke nka na ọ dị innocent na onwere na onye awa victim na marriage fa. Onye ọzọ bụkwa onye anyị ga-ejikwa Yul Edochie na Judy Austin bụ na Judy mana Yul Edochie anụbugo di na Yul Edochie anụbugo nwaanyị. In fact na nwunye kabi dị happily married mana o ji etinye isi ebe a n'ụbọchị nke taa ka ihe na-afịọzi asịsị na Judy Austin na-achụgharị nke nwoke. Ihe ji oweta aka bụ na nnachi kọwalu nna ajụjụ nnachi ịjụ bụ from akụkọ a bụ na weda na isi adị mmadụ mma ọ na onye ahụ a na-egbu mmadụ ma ọ bụ na onye ahụ adịghị take care of nwaanyị ọfụma. Onwe ka mmadụ dị enweghị onye ọ bụ ya na ya. Onwe ka mmadụ dị onweghị onye ọ bụ ya na ya. Ị na-egbu mmadụ isi a na-agbakago onwe ka o si emetụ gị na brain arụ adịrọ gị. Wute akụkọ ịta nkọ kịta ọ dị gị ka mmadụ ndị onwe onye nọ n'ụwa onweghị onye ọ bụ ya na ya. Ekwugo m ya sị na a lot of us na-ene anya na-ekonye aka anyị ebe aka anyị eruru. Onye mere a lot of us wee ka dị single. Ụfọdụ n'ime anyị bụ na anyị na-eje search at the wrong place. The issue bụ na this guy kịta ụfọdụ n'ime anyị ga na-asị na onwekwa onye ga-anụ ya nke a ka onye ga-etekiwe time onye ga-abịa sabịa arụ because adị m sure na ọ dị asa arụ. Ifugodu vidio yi ga-ama na onye a ọ bụrụ na ọfọghọchacha mana mmadụ congregation nọ na church somebody from the congregation nọ na church pụta declare interest na ọ ya anụ the young man. Ajụjụ nta wee bụrụ onwe onye nọ somewhere chelu na gịnị mee na onweghị onye ọ bụ ya na ya. Onwe ka mmadụ dị onwe ka omume gị ya adị isi gị akụgọrọ akụgọ ụkwụ gị agbakọ onwe ka arụ gị dị onwe ka isi gị dị onwe ka ihe si eme gị dị onwe ka ezinụlọ gị dị na onweghị onye ọ bụ gị na ya. Gị nwa na onwe gị na-ege m ntị ịnụgo di ịnụgo nwaanyị onwe aka ji gị onwe onye ji gị nne aka mmadụ si gị nne how are you say fine I'm taking. Ọ dị gị ka onwe ka mmadụ ya esi wee dị onye ahụ kwesịrị ịnọrọ onwe ya the single for life the lonely for life. Kama ihe abịa taa mmadụ ibe gị afọ dịkwa nnọọ ka ịdị nọlụbe nna gị otu ọbụla o si na dị nọrọ ebe ahụ ị nọ. Onwe ka o ya esi wee dị mmadụ ese mba na onwere anybody onye a meant for that. There's nobody meant for the person. Onwere onye kwesịrị ịnụ ya onwere onye kwesịrị nani ya yi onwere onye kwesịrị spend the rest of his or her life with the person. Ọ Chukwu kelu mmadụ niile anyị ma mana anyị bụ mmadụ so onwe ka mmadụ kwesịrị isi wee dị onwere onye kwesịrị ikweti ya anụma di ma anụma nwaanyị. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Ihe mere m ji ebute aka n'ụbọchị nke taa bụ na a lot of people now comment under that video or under the picture of that couple nke agbara akwụkwọ nya na church. Adị m sure na church ya sponsor kwu
reception ma every other thing. That's all na reception maka anyị afọ her reception, I just for church wedding. The guy na-akọcha aka n'imi, as in ọ na-eme ka onye brain ya, mana ndị na-take care of her care of the man or the guy adịbago old, so ha bịakwuzi yọọ si biko si bịa mee gịnị nọrọ nwafa nwoke. Ọ bụ na ịchọ ịza afa nwoke, ịchọ ịza Mrs. ifili na onwe condition mmadụ kwesịghị ịnụnye ya nwaanyị maka na ahụfụ ka onye ahụ na-eje ijeba. Ifili na onwe ka mmadụ kwesị isi wee dị, kama mmadụ ga-anụ onye ahụ anụ ya ji egbawa nani. Ọ dị gị ka mmadụ ekwesị ịdị anya tupu ọ nụọ di ma nwaanyị? Maka afọ m ya dị ihe pụkwa m n'ọnụ bụ ha miracle no dey tire Jizọs o. Ọkwa ihe pụ m n'ọnụ maka onye nke anụrụ ya kịta bụ onye ga na-ekpego n'aka bash sins na-asị Chukwu nye ya di, Chukwu nye ya di. Nke nwoke anwara ihe bụ na pray because onye a dịrọ anya na-ekperi ekpere nye nwa ama mkpefute nwụdị onwe ya because ịmago na arụ adịrị ya. Mana ọ dị ndị ife na a na-enyeju ya afọ nọ na ịmago arụ ahụ nwe ka o si wee mee ya, ọ dị slim ịmago dịka nwatakịrị na-eme ka ụmụaka, mana onye erugo 40 years. Mana mmadụ na-asị arụ, mmadụ kpọfụtara ya ọbịa chọọchị. So ajụjụ m taa wee bụrụ, ọ dị gị ka na onwe ka mmadụ kwesị isi wee dị ọma nwe onye ọ bụ ya na ya? 07060485853 ma kpọọ na 09155708347. Anọ m live na YouTube page anyị bụ Vote Odenigbo. Anọ m live on YouTube. Then anọkwa m na Radio Garden na Vote 104.3 FM. Ọ bụrụ na ị chọọ izigakwala anyị ozi na Facebook, of course ị ga-emenwu ya na Vote 104.3. Alright, so eji m ohere anụ a. Hello. Good evening. Ke mgbede ọma, ke ime? Ọrụ na-aga nnọọ ọfụma, ikene Chukwu. My dear, ike egwu. Mbụ nke nwanyị. Maka ihe o ji nụọ ya bụ ọ bụrụ na ọ chọrọ oge o si banye na dịmarị onweghị ọnụ ya dịka anụ dịrị mmadụ ahụ. Okay, ọ sị na ihe o ji wee nụọ dị bụ jos ka ọ zaa afa na ọ ga na-afụ mmadụ n'ilo. And n'ilekwa anya ịma na onwe ndị na-eme mkpuchi n'ala Igbo. Ọkwa ụnụ ma onwe ndị na-eme mkpuchi n'ala Igbo. Mkpuchi bụ gịnị? Ebe anyị anụbata nwaanyị mana ọ na-eje n'ilo eme gịnị? Amụ ụmụaka, atụ ime, ọtụ ọ dị ime, ọ bịa mụọrị ya. The mother of the son. Sometimes I dey enwe the son, o nwere ike the woman bụ na ọ mụta ha ọnwa chacha, o jejila aka ya nụta nwaanyị, ọ nụta the girl. Na traditional siri ike o, ke ka mmadụ ga-esi wee, ke ka ndị obodo ga-esi wee kwe nwaanyị na-amụrụ ọnwa o jee nụta nwaanyị, then o kwezie the lady o si na bia je na-agba n'ilo, and the aim ọ dị legalized o, onwekwa onye ga-ama gị ikpe, onwekwa onye ga-asị gị na-abịa nna gị ime gịnị, ị na-atụ ime na-abịa amụ n'ime ụlọ.
ịdị dị ime ma ngwakwa the man onye tụwa gị dị ime. In fact, in some cases nke ụmụ nwaanyị adịghị amado onye tụwa afa dị ime, so onwekwa onye ga-abịa ịbịa claim the child maka ọ bụrụ n'ụsọ gị gịnị enwere anything serious. Ọla ọgwa gị sef wee makwuo. So I je na Facebook Henry Ọhaji si m ndeewo enwere, so ọ na-akọwa bụ na o nwere ka ị ga-esi wee dị na otu ọbụla ishikwa n'ala wee dị na enwe somebody for you. Okay, I think this is the case I for na church yesterday. I guess this is the case I for na church because true video ahụ mere m mmalụ that no matter otu nwoke shi wee dị, no matter, because ọ bịa mee m na-agbakọ na-ewepụ na ene onye dịka IVD nwunye ya gbara onwe ya ọkụ maka na fa na-eso okwu. The lady na IVD, according to the story, hustle ife niile fa nwe. IVD chọsị iburu those things hafia wee meetie Blessing CEO, because of Blessing CEO bụ the girlfriend then ezoro ya ezo. Nke nwaanyị amagolu, nke nwaanyị si kama o ya eme na ndụ ya mee n'ọnwụ ya bụ over her dead body. The lady gbuo onwe ya ọkụ. At the end of the day, ha na-abụ n'ụdị na nwunye. Normally a normal sensible girl ga-asị kedu ife nwoke mekete nwaanyị o ji ije suo onwe ya ọkụ, igbo onwe ya ọkụ. Kedu ife nwoke mekete nwunye ya nwee dị obi itake her own life. Ụjọ kwesịrị ịtọ gị. But otu ọbụla nwoke dị n'ala, otu ọbụla ọ dị, enwe somebody out there for him or for him. Even nwaanyị sef, I believe kwam na ọ bụ na nwaanyị nọ na this situation na ya enwerịrị some man nọ somewhere dịkwa desperate. Ka na ụmụ nwoke adịghị adị desperate. 07060485853 my phone at 0915-570-8347. Onwe ka mmadụ dị n'ụwa onwere onye ọ bụ naanị ya. Onwe ka mmadụ dị n'ụwa onwere onye ọ bụ naanị ya. Ndị ụka ọfụ si gịnị? What God cannot do does not exist. O mean that na otu ọbụla situation gị sikwa n'ala wee dị mala amalụ na ọ ya eme gịnị na ọ ya adịcha mma. Alright, ka nje na YouTube Ayovide sem hi Onye Jekwa Cecilia Smart Chinazo, good evening, and Vote FM ODENIGBO. Everybody in this life has people that are their match. The truth is that some of us are having high expectations, trying to belong where we are not supposed to be. That's why a lot of issues everywhere. Maka ndị adịghị anụ oyibo, ọ na-akọwata na gịnị mee na onye ọbụla nwere onye ọ bụ naanị ya n'ụwa na a na-enwerịrị match. Na nke bụ eziokwu bụ na ụfọdụ n'ime anyị na-enwe gịnị? Na-enwe nnukwu expectation. Anyị na-enwe nnukwu ịtụ anya, anyị na-eme ihe expect na nnukwu. Anyị adịghị eji nwayọ. Na anyị na-achọ itinye isi bụrụ ife anyị abụrọ. And now ya mere eji enwe issues. It's true. Domestic violence ọ na-afị everywhere, every day. A na-divorce. Every day a na-egbu mmadụ. Alright, so see yesterday couple, he's a special child. It's not his fault that he is like that. The lady who accepted him will have a lot of patience to be able to build that marriage. She already had 3 kids. Oh yeah, but it's not a special child. Through I can't just say an adult in a baby in an adult body. So only the special attention, only the special care, only the somebody the patient. But the problem now was again nke nwoke ine performs his manly duty, except na nke nwaanyị achọrọzikwa like imago n'ihe o ji wee bụrụ nwaanyị anọzi na ọ dị akwụzi ọtọ ka m tinye ụtọ, because onye mere o ji awepụtakwa efu ụmụ nwaanyị ka ha na-agba n'ilo. Onye mere ịpụtakwa efu ụmụ nwaanyị ka ha na-disrespect difa. And ekpere m niile bụ ka this lady happy the wicked to this guy.
Because Olodi, just like my first caller, Olodi, Vicente Rodriguez, this is that you're having trouble liking or subscribing to the channel. That depends. Okay, gadget. What gadget are you using to watch? What gadget? It depends on the gadget you're using to watch. Hello. Hello. Good evening. Good evening. Good evening. Okay, Kime. How do you? Chekube from MNN, no. Mpa the boy. How the possible? How the possible now? How the possible na mpia abo pastor? Based on aspects she that woman like Alright, you see, keep watching my Zoom at 0706 048 5853, my one at 0915 570 8347. Biko na ka ijisi ike ịghọtago nọrọ ebe netwọk dị. Ọ dị oke mkpa. Then ịkpọọ m biko gwa m afa gị na ebe isi akpọ m. Ọ dị oke mkpa. Gwa m afa gị na ebe isi akpọ m. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntichi n'azụ. Hello. Good evening. Mgbede ọma ka eke ime. Anam ya. No. Solomon from Ebonyi State. Solomon from Ebonyi, no. Yeah. No one Adam for interest no one in the Okay. In German can give up here now free and in the I'm telling the interest I will make Interesting ke why? nke nwaanyị ọ bụ ego maka nna anụ sometimes ndị mmadụ ụmụ nwaanyị aje nụọ onye nwụrụ anwụ maka ya aka afa ịma na onye anwụgo bedị ndị mefa ji ego anyị ji maka nnọọ ego ji jee nụọ onye mana ọ dịrị ndị mafụgo ya na ọ nwụgoro anwụ nwaanyị ya kacha obi jee nụọ ya ọ maka ego so dịka nke anyị kụzie gị taa mpe ya bụ pastọ na ọ bụrụ pastọ ihe mee ya ji eme na-eche ọ ya wuriri ego maka ụmụ nwaanyị anyị interest n'ego karịa ihe niile dị n'ụwa. Daalụ. Okay, daalụ sọ. Sọs na echiche nke ya na-ego. Ọ bụ na-ego amụrụ m na ị ga-asị finally na ọ bụ onye o kwesịrị ịbụ for him or her maka ego ha bụ match fafitili onwe fa n'ihi na ego dị n'etiti fa amam na ya etinye otu ahụ epic go m call chọọ itinye ihe ọga nsogbu adịrọ no. So yeah, number one, no mana you want about like me looking water or do you 30 years I know age. Then like I said, one go I'm sure go one like 3 to 4 children I have per bar suggestion amugo ụmụ ịtọ. Hey, who to you about ka anyị na-ekwu na ikpe fọm very much eme na ọmụtalụ otu mbi ọzọ mba na yọta so not consider a lot of ego to God blood and one thing about this thing I'm not governor mụtakwu ka ihe ọ ji agakwa n'imi ya ịnọ dis ọma ego na ka ọkwa n'ego ji azụkwa nke ọ mụrụ amụ mgbe niile ya anya
sponsor ya mma na ọ ya ka o jiri aka anyị. Chaa ntọpụ mkpa jikọta ụmụaka ọbụla ọzọ ụmụaka a na-achị na ọka na nwaanyị ọka na n'obi anyị ọbụla ụmụaka ihe nrikọta m chịpụkwa ya bikọta ụmụaka mgbadagbo na iyi ọbụla ọzọ ụmụaka taa ka m na-ebulu because the guy sef if you look am sef ọbụla ọkwa na the guy don mature ogogo mana ọwọfụla inyo that kind of person ọwọfụla mana ọ dịgo ka otu adị na condition I make a fish bend if not na so it's supposed to be na daalụ sọ daalụ ọsọ ka crayfish of course mgbe niile ọ crayfish ka a na-ebodo maka condition ịdị somehow ọ crayfish ka a na-ebodo nwere ife ọzọ. Hello ndị mma kekwan nnọọ Chinwokwu ya bụrụ maka ego na ọkụ iwe eze afa ịghọta ebugo m express ọgụ m ebe o mere ịghọta one lady jere nwoke ọ ma na ọsọ asef ntoro nwoke ahụ ọ kpọchara lụọ ha ịghọta mana dị ma na-anyakwa moto na-ebi ịma na onye ara na-enwe mistake n'ebe ịghọta ịghọta eke na onye ahụ na-ekwu ịjọ ego na-ebi ma karịghị kalkuleti gbaka wefu mana ọ sị na arụ adịrị ya ọzọ ya ka bụ nke ọ ṅụrụ asef bụrụ moto bụrụ new bọs chara parapanye ese na wee gbaba mbọ ịghọtara jos ka onye ka pụtara ọmụgite nwa na o mechara ya ọ lụchara nwoke ahụ jeri ma adopt ịghọtara nna anụ ị na-ekwu jeri ma adopt sef ka ọ bụkwa na ọ zara afa na ha nwere nwa so ọ bụchara ekwu ego no matter all age ịghọta ka o wee zaa afa ka o ji emere ọgụ ego nwaanyị anyị kwụrụ na ọmụgo ụmụ ịtọ ọ na-ego a na-akwụ na ụmụgoro ga-abịakwara ọ kama na ọfịs bụ onwe ya ofu ebe asị na ọ na-eri nri ụmụ ya niile ọ mụtara ha na-eri nri ịghọta because of ka o wee zụbụ maazị ekwetachara onwe ya mbelivu na ọka o wee zaa aha ọgụ nọrọ maka ego ka o ji egbajekwube famili ahụ ịghọta na ọka o wee zaa aha ịma na ugwu nwaanyị bụ ize aha na famili ezinụlọ nwaanyị ọbụla nọcha n'ụwa ọ nụrụ di ọ zara ha o nwere problem na mmụọ eziokwu ga m gwa gị ya ugwu ya bụ ka ọ zaa ha ịghọta ka ọ zaa ha na be di ya ịghọta onye m chere uche nke m ka m kwuru daalụ daalụ sọ daalụ. Alright, 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. otu ọbụla mmadụ dị ọ dị gị ka o nwere onye ọ bụ naanị ya nọ somewhere probably na the person adịghị look at the right place. Ịmana a lot of us ebe anyị na-ekowe aka anyị ọmenya mere a lot of us ka ji wee dị single ịghọtago onye mere a lot of us ọpụta dịka ọ na ya dị achọ at the right place mana somewhere somehow somewhere mmadụ na-anụ di every day every Saturday na-asị kedu mgbe ọ ga-abụ gị you wish ị nọrọ na ndị ọ bụ gị na-ekowe aka ebe ka ọ nọọ gịnị ka na o nwere onye ọ bụ gịnị ya. Hello good evening ka ime hello alright ka ị na-eme voice gị ọ dị very down wenitetụ ọnụ gị gaa n'iru. Obinna from Enugu nnọọ. Okay. Hello. Isi na onye ọbụla nwere onye ọ bụ naanị ya. Okay.
ndewo okwu gị akara ịtọ ụtọ bụ na voice gị dị high ndị ọsụma na-ejie n'ihe ikwu mana according to ihe ikwu isi na nwoke ọbụla nwere onye ọ bụrụ nani onye ọbụla in short whether na nwoke na nwaanyị o nwere onye ọ bụrụ nani ya and ọ bụghị asị I believe m na onye ọbụla nwere onye ọ bụ nani ya. The problem anyị na-enwe bụ gịnị? Ebe anyị na-etinye, ebe anyị na-eko aka anyị, ebe anyị na-etinye anya, ebe anyị decide go ime gịnị isi wee chọba. Eji m kesi this our special brother wee bịa because nna nke ka m ji wee malụkwa na true whether na ego whether no hi wee zaa afa whether na ịdị genuine a ga-enwerịrị something mere iji wee bịakwute mmadụ nso for the fact na ị try dị bịakwute onye ahụ nso ịghọtago for the fact self na ị try dị bịakwute onye ahụ nso ị try ịghọtago. So the issue bụ gịnị? Anyị enweghị na-ene anya ebe ọ ga-awụ ọ bụ na anyị chọrọ ịnụ di anyị chọrọ ịnụ nwaanyị ka anyị na-ene anya ebe ọ bụ onye anyị na-anọ na the same level. Mmadụ na-anụ di everyday a na-anụ di everyday na-ajụ yourself why me? Kedu ife mere iji wee ka dị single? Ya mara na gị na-look at the wrong places. Otu ị nọ na-achọ di kịta anụ ijenugo na chọọchị si ụkọchukwu na ị na-achọ di ma na ị na-achọ ijenugo chọọchị ijenube jee chọọchị kịta si ị na-achọ nwaanyị ka ịfụ na nwaanyị agba akasa hello ka ime adị m oyi Destiny si ebe emene nnọọ daalụ sọ. Okay, so nyawa na onwe make a totally different point. Like nyawa na asị na ọ kakwala ya mma o kama ọ ya na ụmụ okorobịa ji mmadụ agba bọọlụ ji mmadụ egwuregwu o je nu onye ọ ya awa ọnụ onye ya peace of mind. At the end of the day, if anyị na-achọ gịnị longevity na gịnị na marriage. I believe from na mmadụ na-anụ di taa echi ka o mee gịnị ka o divorce o. I believe from ya. I believe from na mmadụ ya anụ di na nwunye ka e divorce echi. Ọ bụrụ na ihe ahụ emu gị ma na ị nwere sense. Ọ bụ na ihe a bụ gịnị ị ma na ị nwere sense. Ị nwere sense. Cha cha. Ka ị ga through that stress of marriage, trad, agba nkwụ, eme wine carry na akwụ ụgwọ niile gote just for you to divorce. Okay inwe efe ka oke inwe ego.
So at the end of the day, ebe peace gidi. Ebe peace gidi at the end of the day. Ebe peace gidi. Mana first of all, you gotta go do that peace. Ichoko onye else nye gi peace and me you can't give what you don't have. And all the measure in you receive. You man what you do not have. Bomb na 0706 048 5853. My bomb na 0915 570 8347. 0706 048 5853. My bomb na 0915 570 8347. Cheta na ajụjụ m n'ụbọchị nke taa bụ onwe ka mmadụ dị onweghị onye ọ bụ ya na ya. Hello. Good evening. Ka ime? Ka afọ gị na ebe isi akpọ m? Chigozie from MNN no. Gaa n'iru. Okay. Ahụgo ọwụdị nke class or can they are never in the same class, but that it is from God. Or that a particular man that only match ready to marry this particular person. No, it's a group of everything in their own group. Now, for that woman that Lechapana the boy and accepted to marry her, I want you to believe that. So, Dalo. All right, so I want to check out that now people can still marry unconditionally. Necessarily, no question. I have buego. Go. It is true. It's not an obigi, not an obi mad. Go. So, a lot of insights on your baluru, a lot of things in way sense. So, hello. Good evening. Kime. No, okay, Chukwu. Okay, my children, you go here, Anyway, different reasons, Madu will eat you not somebody. I rather tell them about I cannot draw. Oku dear. If you know, we go up and down, background and down, I had Diego. All the possible is one of the options or one of the possibilities. Because of no, we get the girl in the way question or the lady question. I'm fully Christian, they're ready to help. I want to help. Oh my God, I or say yes, no matter now, Talmadi be awful.
After all, Christ na onwe katara ubi nwụọrọ anyị ọnwụ were ndụ nke ya chụọrọ anyị aja. So if Christ can do that for us, o nwere stọpụkwara anyị nwa bụ ndị nke na-ekperie inyekwela onwe anyị aka jikwela onwe anyị chụọrọ n'ebe anyị onye ibe anyị aja. Nwaanyị ahụ ihe ahụ o mere uche m o nwere ike o mee ya as no a Christian. Ọ dị ka ikwulie anyị abarọ n'uche ya mara ha majorism maka na the intention bụ the most important thing. Ụfọdụ nwekwa ike na ya chọrọ ịnụ di ọzalụ na ya anọ di akpọ ya Mrs. So 3 major reasons mmadụ nwere ike iji mee bụ either echenji afa na ya aza Mrs. whatever the consequences, or not a true child of God ya jenyela aka na onye a need help, or na the background onye ahụ na o ji ego ọ banye ka o jee riwe ego dị ya ịghọtago. So any of these 3, mana nke bụ the best bụ na onye ahụ mechara anya sị mba ajenyela aka. So the 3 options dịkwa possible. Nwere nke na-adọrọ possible n'ime ha ịtọ. It depends na the situation. Na oge ụfọdụ mmadụ sịghị na o nwere nke ikwutere ị na-asị ada anụ ọdụ within 1 year or so agbasa ha. Oge ụfọdụ ime ebi emukwenye gbasara maka na o nwere ebe ị ga-eje na-enụ ọdụ ma ọ na-enụ nwaanyị. Ịfụ na ya life ejere ịga steeti isikwa mbakwa ọ kakwa mma na a failed marriage dịkwa better than a dead one na egburu mmadụ. Ụfọdụ ndị nụcha dị like ka ihe hapụ onwego nke the public like Osinachi. Ọ bụ na Osinachi mana ụdị ha ga-adị otu a, not mind na papa ya bụ a bishop ma papa Osinachi bụ a bishop di ebukwe pastor. So onye niile a na-abụrụ ya problem mana ọ bụ na ọ ma na ihe a ga-adị otu a otu nwaanyị wọk ọrụ onwe out Osinachi adọrọpọ papa ya adọrọpa papa ya bụ a bishop nwee ụka nke ụmụ ụka nke. Ọ bụ na ọ ma na ọ bụ na onye ghọtara fụ na the situation mba mbakwa ọsọkwa ya bụ ụzọ 5 months ka a nọrọzi ahụ onye ahụ wọk ọrụ onwe out kama ọ ga-anọkwa ebe ahụ isi 3 ọ fụọkwala onwe ọ dị otu a ka ọ dịkwa na nwoke dịkwa na nwaanyị. And ebe ya na-akacha njọ bụ pipụl na-emetụrụ courtship atọ maka onye na-amara agwa ya ọkacha na mmadụ rekọmend alụghị mmadụ ịbatazi maybe without even na ịmadụ background ọfụma eje gba nkwụ gba akwụkwọ ịbatazi ị na-ekirizie n'ebe ebe azụmi na nwaanyị batara ebe a sị na di bụ onye ọkọ ịghọtago ka nwere ike iji nwaanyị a wee chụọ aja. Onye ka na-atọ ya ka nwaanyị ahụ tụkwukwere ebe ahụ mgbe e gbuzerie. So my dear, enwere many reasons mmadụ nwere ike ijeje n'ụlọ onye arụ adọrọ maọbụ onye aka na-adọrọ. Nwekwe many reasons mmadụ nwere ike ọ banye na marriage without staying long or work all onwe out. In fact, I work out the wise or the more wise than onye tukwuru ebe a sị ihe na-emekwa ya mere maọbụ na a ga-achị ọchị maka onye pụtara ọ karịa ma na ihe ọbụla onwe ihe ga-emedo n'ụwa ọnụ ga na-ekwukwere ihe sọrịa oke na nkịta Osinachi nwụ ndị mmadụ na-ekwukwe ọ bụ na ọ pụtara onwe ha esi ekwue ha esi 1 month 1 year na ọkarịka 1 year onye ọbụla agbara ọgwụ nke ya ṅụọ nwa mmadụ ebiokwe life ya mana nkịta ka ọ na-asọzi anya ka ihe a ga-asị werezi isi ya tụnye ebe ahụ. So biko ya banyekwefụkwa na the situation na jewe ịta isi ọ kakwa mma na ọfụ ma nwoke ma nwaanyị and nwaanyị fụkwara na ya ma ibu otu ọ dịkwa nwaanyị ahụ ka ọ dịkwa nwoke nwekwa ike fụkwa somebody ụmụ nwoke na-emekwa ya batakwafu nwaanyị aida na o nwere nnọọ n'ozigbote likeness na o nwere sympathy ma ọ na-aka dị ndị be ha ma ọ na-aka dị nwaanyị na onwe ya kwanye ya ga-alike ya ma ya not minded. Ọkwa na o nwere somebody from Anambra a boy dị 27 years mana nwaanyị ọ na-anụ nwaanyị ọcha dị 72 years ama m n'ilote story ahụ enwekwe onye ọbụla na-aba na marriage nwere a reason. We believe that na reason onye ahụ ji wee bawa ịma na asị na 1 man's meat may be another man's poison. Onye ọbụla na-eje ebe ahụ ekpere mbụ na ihe ọbụla mmadụ ji wee baa na marriage Chineke mezukwa ya n'aha Jizọs. Amen. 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 Daalụ. And ọ bụrụ asị anyị niile nwere aim, anyị nwere
purpose anyị nwee goal mgbe anyị banye ọnụma di na nwunye. Ụfọdụ n'ime anyị ka anyị jee rie ego, ụfọdụ n'ime anyị bụ ka anyị jee nweta baby girl treatment, ụfọdụ n'ime anyị ka anyị jee dig gold, ndị gold diggers. Ụfọdụ n'ime anyị bụ na anyị laikila onye achọ spend the rest of our lives with them, anyị achọrọ ka anyị bụrụ a stranger. Ụfọdụ n'ime anyị bụ na gịnị mere na anyị just nnọọ chọọ ịza afa. Ụfọdụ n'ime anyị bụ ndị bụ na fa like the idea of a family. Ụfọdụ n'ime anyị bụ na fachi inwe recreation nya procreation, that's ịmụ nwa, just ka ọ bụ na o nwere ndị your mini-me's ndị ọya wee n'anya ha eyie gị. Ụfọdụ n'ime anyị bụ na anyị just nnọọ like ya the idea of a large family. Anyị just chọọ inwe family bụ na ịbịa ọbụrụ sọ be gị, isi be nna gị jee be nna onye ọzọ mmeji for 2 families adịgo. So ya bụ the thing. Aga na ebe ọ bụ na nna anacheta azụ, nna chetakwala azụ ka m bidokwa pik bekọlụ. Ncheta na ị nọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazọ. Ebe a oge ụwa mgbede anyị, ebe anyị na-awụsara akpa nkata dịka ndị nwere ọgụgụ isi, ndị ma ife anyị dị eji okwu merụrụ arụ agwa onwe anyị okwu. Ntata hope ka nnachi inye ndị bụ na fanụ bedi and ha dịgo ịga ha enweghị agụụ ịnụ di ma ịnụ nwaanyị na-agụfa, mana fanụ bụ achọrọ m ịgwa gị don't relent. Onye nke a ha na-abụ nwe onye relent nọpụ na onye nke enwego ụmụ na-atọ. Onye nke anụnwa bụ a special child, as ọmacha onwe ka Chukwu sue eke, ọmachaghị ihe, o jideghị onwe ya aka, a na-ejide ejide, a na-enye ya nri n'ọnụ, a na-asị ara, a na-eyi akwa, ikekwe ka o nwee ike ọ bụ na o nwere hygiene, but somebody somewhere for ya ka a sị na ọ na-achọ nwaanyị like ya sị na ọ ga-anụ ya. How much more gị nwa na onwe gị bụ na izuru oke, just bụrụ ezigbo mmadụ. Onye akịta na ịma nsị na ọ bụ ajọ mmadụ, ịma nsị na ọ bụ ezigbo mmadụ. Why? Because o ya enwe baby mentality. Isikwa narị ya hey ọkwụlụ, isi ahaha ọnọlụ, ịchịgharịa ọchịa, ifu na onye a bụ gịnị, just a baby na an adult body. Mana gị nwa na onwe gị isi zuru oke, brain gị kpakọrọ ọnụ, kedu how much more gị nwazi. So ọ gara ebe ọ bụ na nna na-cheta azụ. Mgbe nna chetara azụ ka ebidokwa ebe anyị kwụsị. Cheta na anọ na Volt Odenigbo na YouTube channel anyị. Enwekwa m ozi na Facebook, inwe ike ije ebe a join anyị, drop your message. Anọkwa m na Radio Garden Volt 104.3 FM, ma ọ bụ ichekikwa m na Volt FM 104.3 FM na Facebook. Ndeewo. Aga ebe ọ bụ na nna na-cheta azụ.
Jesus. Afọmụzina galadima ọbụrụ oge nwa bụ assistant Jesus. Mmadụ abụrụ Chukwu. Mektebu na mmadụ bụ Chukwu aka gị kpofu anyị ka afịfịa. Ọbụrụkwa asị. It's not even a lie. All right, so na chetago bazo na Volt 104.3 FM. Afamba ntichinazi no na Volt 104.3 FM. Kita aboge ndi ba na kpo Odenigbo. Eba na Osara bankata ko mo nwanne. Acho me pick kwa 2 more calls before I'm here for today. Acho me pick you just 2 more calls. Can here for the day. Meanwhile, acho me check YouTube check YouTube, check Facebook. Kamana ye with a message from any of these 2 places. And of course, I with a one message both from Henry or Haji. Then I be on our YouTube channel, Vincent Rodriguez. Oh, I am having trouble subscribing to the channel. Amoromo the phone iji enenem I'm phone iji a stream right now on YouTube, but normally obuna is subscribe or like man it signed. It did not signed into any YouTube channel or the YouTube app. Before YouTube got run, no, you get your Google Mail. That's your Gmail where sign here in. You sign in, then you can be able to subscribe and to like. Abuna memoria. Emmanuel Sasaba Kiki win so or notice you be the view when amango sigi ebige just subscribe or piaka na that's our DP. If piaka na DP take it directly to the page. You got full subscription, you have full subscribe. You have for ebe tiki good yedika if ya sigi notification nandi otia. So subscribe or it was it's near notification, but our advice needs your notification on. I won't wake I swear drop or video okay malo. Onye Cecilia Sam, I pray she will not be wicked to that man. I have seen a special man impregnate someone. He can also, as long as he is healthy. So let the woman not flirt in that marriage. God will help her. Amen. Vincent Rodriguez, come, I love your live stream. Dalo. Hey, Vincent, thank you for joining us. Onye Cecilia, Dalo so. Hello. Good evening. Kime. Ka fagin ABC abom. All right, you see keep watching my zone at 0706 048 5853. My one at 0915 570 8347. One more call. Can we keep your share today? Chetana if I know who my cabo. Onwe ka mmadụ ga-esi wee dị ma nwe onye ọ bụ naanị ya. Onwe ka mmadụ ga-adị ọma nwe onye ọ bụ naanị ya. Yatago atụgharị m ajụjụ m kpodoro ya isi naanị. Wee jụọ in case ọ bụghị witness go somebody bụ na over and over a lot of people na reject onye probably because of otu o si wee dị. Yatago because mo now from where I am sitting ife nna afụ na ife nna anụ ọ dịrọkwa m ka onwelu ka mmadụ ga-esi wee dị ọma mfe onye ọ bụ ya na ya. Yatago ọ dịrọ m ka onwe ka mmadụ ga-adị ọma mfu onye ọ bụ naanị ya. Sọsọ ihe ị ga-ejisi ike mee bụ gịnị? Kwụrụ at the right place, kwụrụ with the right people. Ekowe n'aka gị ebe ya wachi ikotu ya ama nkotu ya. Kowa aka gị ebe ọ ga-adị nso nkotu. Ọ dị oke mkpa. Yatago asị mmadụ na mmadụ na-emekọ ife. Ikwesị ịma the circle of people ị nọ na ya, environment ị nọ na ya ga-abụ another determinant. Ịma na ị ga-afụ gịnị onye ọ bụ gịnị ya. Ị nọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazọ. And ebe a ka m ga-asị unu daalụ ka m pikikwa oke ọla. Hello. Mmiri a na-eze ebe ị nọ. Wepụ phone gị na loudspeaker. Gaa n'iru ka afa gị na ebe isi akpọ m. Gaa n'iru ka afa gị na ebe isi akpọ m.
Sylvia from MNN no Ganiru. Okay. Dalo so. Bye. I never know why just manageable. This can manage because they get one. This can manage anything, but if in the spiritual aspect, upon what if in a check what up na niru mad na anya mad. I chain that guy, but an imago no a special side, a special child. Go mana anya achukwu na ozuru oke. Or the complete. No ya me chukwu ji wepụta area nwanyị. Even though na emela announce nya be fa announce go mana still chukwu wepụtara onye ọya ọ bụ naanị ya aga na ebe ọ bụ na nna na cheta cheta na ị nọ na Volt 104.3 FM nekwa anya na time anyị time agbanarịgokwa anyị alright ebe aka m ga-abịa na njedebe n'ụbọchị nke taa right uche m adị ọdịa I was so carried away with suggestions anyị niile our inputs okwu niile anyị tinyechegola ebe a and okwu malụ mma tọọ ụtọ na-asị unu jisie ike ebe ọbụla ị nọ ife ọbụla ị na-eme give na up ịghọtago give na up asị ka a connect ya gị na mmadụ si connect matchmaking abụrụ ife ọjọọ matchmaking sef mgbe ochie bụ the best onwere onye ga-eji gị kparịa ma onwere ayara na-ekwu okwu heartbreak adịghị ekwu okwu anything mana mgbe ahụ I just wonder ka ụmụ nwoke si edili with ụmụ nwaanyị nwee bad character ma ka ụmụ nwaanyị si edili with ụmụ nwoke nwee bad character but how maka fa si a navigate ya during those days ịghọtago ha ma nnọọ ka fa si eme ya ha ma nnọọ osemansị m na ndị a niile a na-ahapụta asị gị okeke ngwa Chizoba adịgo ready for ịnụ di jee nụtụ ya isi m na nke nwaanyị suddenly bad character ya ka ọ na mgbe ochie nwere ihe dịka bad character. So, but matchmaking ka dị mma. Some people find themselves n'ime the marriage. Some people love growth na-ebidocha n'ime marriage. So, nwere ebe ọ tọrọ ute. Asịzina na dia na wrong nwa before chọrọ calm down. No one calm down. Chọrọ calm down. But so adịrọ otu ọbụla si na dị ọdịchago mma. Otu aka ọ dị njọ ọ ga-adị mma. So, ịma hapụ unu with flavor. Daberechi. Ndewo.